O nwere onye chọrọ ịjụ gị asị onye Igbo, ịnụnugo na atọrọ mmadụ n'alụsị mana emechaa alụsị egburu onye afọ like apụtalụasị na onye ka nke a onye ogboni onye amaọkụ na atọrọ ya n'alụsị mechaa alụsị egburu onye afọ. Then some of our people ebido ikwu that na onye afọ dara ọgwụ maọbụ na onye afọ nwe society o belong. Na achọrọ m ịjụ gị disi ajụjụ, for gị nwa na ikiri mụ that na alụsị ka mkpai somebody, do you understand me? Inwe kịta ya ka onye nọ n'obodo oyibo ịtụ ya n'alụsị ọnwụ ebe ahụ. I don't know if you get my point. The reason you expose you how because of the kind of superstition and illusion and the fusion into spirituality. I didn't expose you here imecha major mad buffele in the sense of again and how to say ebu. Now, ndị anyị na ọya atọ na alụsị apụtasị na ha dara ọgwụ na va belong na society. Now, gị nwa believe na alụsị na-egbu mmadụ. Does it mean na society ahụ onye a belong na ya na power ya kazi power alụsị? Or does it mean na ọgwụ afọ onye ahụ dara kazi power of alụsị? Eche m na asị na alụsị nwere power. Do you understand what I'm saying? Ghọta that na alụsị nwere onye ọ na-egbu. Ghọta ife a. Ama m the reason nji agwa gị because ejiri gị ejide a lot of our people n'ọrụ. The purpose and the religion ndị Igbo ji wee debe arụsị wee create the fear dị na arụsị, that is create ya bụ ka ewere wee govern society tụọ dị kịta n'ime religion. Ya bụ apụta kịta na-agba gị ọ bụ na ya accept or Christ, you will not make heaven. Ama m ịghọta ife a na ọ yi ya ayiri heaven a project heaven wee gwazie gị na o nwere onye ga-accept before you can achieve that goal. Do you understand what I'm saying? So ife a niile bụ ife religion na-create to control mụ na gị na-abụ. Ama m ịghọta ife a na-ekwu. There is a lot of Igbo people juru n'ụwa alụsị egbubero abịa tụọ nafa na alụsị. Ife ile na alụsị na-egbu mmadụ. Ndị be anyị niile ndị Chinese kuchiri ego fa ha mee business fatụọ ndị Chinese afọ na alụsị ka alụsị ji ebe a gbuo fa. Ndị Yoruba jikwere ndị be anyị nwoke maka ndị Hausa ndị be anyị na-atụ afịa nri n'ugwu Hausa som ndị ala aji kuchichara ego fa ka ife mena fa tụpere fa na arụsị. Ịghọtara na ife a na-ekwu? Ghọtara that na arụsị ife niile na-anụ bụ just superstition dị around arụsị. Arụsị no dey kpai anybody otu mee anywhere. And adị m ekwu ife anụ maka imejọba ndị mmadụ because nature is here to judge you and I. Ihe mberede nwere ike ịdakwasa gị and the reason why ife a ji wee mee gị don't know. Ịghọtara na ị nwere ike na-agba n'ụzọ kịta ife akụkọ akụtuo gị and the reason o ji mee you can never explain that. That is nature for you. Ọ ya ka njọ ampụta ebe a na m agwa ya ka ịkwụba aka gị ọtọ.